tupu m echefu na onweprechi ọnwa nọ nwa nwa mba nnọọ awụchasịala na m ogidigba otu a ka ọ dị. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwa mba nnọọ nza ya sị m n'ike agwụla ya mana otu ọbụla o chere ọrụ na ya ga-agbotere m ihe na m were dela egbotere ụmụnne ya sị m na ya alụọla nwaanyị na ya na nwunye ya ebiela 7 years na ihe a hụrụ ya nọ n'ime ya wụ 7 years of hellfire. Ọkụ mmụọ ka ya nọ n'elu ya n'ihi na ya kwere chi ya nkwa and ya gwakwara na nwunye na ya kwụ ya na Chineke nwere ọgbụgba ndụ na ya lụọ nwaanyị na ya ga-eleji nwunye ya anya and ya ga-eme ihe niile ya ga-eme ka marriage ya wọkụ na ihe nnọọ ihe ya gwara nwunye ya manụ ma webe mistake a shiri bido n'ime 7 years ahụ nwaanyị mba nnọọ na nwunye ya gbara osu gbara atọ na ya gara aga kpelatacha n'ihi ọgbụgba ndụ ya nwere with Chineke na ya ga-akpelatacha even though na o mejọrọ ya arịọkwa olu 3 good times ọkwa ka ọ gbara ọ ga-anọcha 4 months 5 months ya arịa elu ori ala. Ndị enyi ya si etigolishi na ọ dịla too much na ọ bụrụ na ya chọrọ ikipụ dignity ya as a man denwenye intact na ya agala arịọ na ya kwere Chineke nkwa ọ sị ihe na-agbagharị ya mụwo mgbe eji tepụ gaga arịọ kpụlalo nwunye na o soke mbụ nwunye ya gbara na ọ tụgidere ya shi na ya kụrụ ya ihe. Ada ha nwaanyị nwe onye si na enwe ihe dadi ya kụrụ ya na dadi ya akọ ya pịam na ọkọ ya ihe. Ka abụọ gbara ọgịnị na-ese na ọ hụrụ ya wit nwaanyị mba nnọọ etresi nwanne nwaanyị nwanụ ọ hụrụ ya wit ya wụrụ na ọ nwunye nwanne ya nwoke and nwanne ya nwoke dị awe and ọ n'ihi agwa ya ọkụ otu o si dị hot mere nwunye nwanne ya nwoke ha bịarute n'ụlọ ya kwara nwunye nwanne ya nwoke kwagazie na aka ada nne ha. Ndị na-enye nwunye information enye nwunye information describe ngwa nwunye yi na ihe niile leta ka a bịara mata ọ gbaala oso ya bifo abịa mata na ọ nwunye nwanne ya nwoke and ya kwụgajie n'ụlọ nwanne ya nwaanyị n'ihi na ụlọ ya agaghị adịrị ya comfortable. O ruo otu ka o mere ọwụ mgbe enyi ya nwoke pere ya visit ihe enyi ya nwoke chikwa n'ala bekee ilo ya na ahụbanya for long and ochie enyi ya ọ lọta enweghị ebe ọzọ gara kpee na fon si ya bịaga n'ụlọ ya. Imagine the trust na agụrụ na ojie na ya beje n'ụlọ straight na onye ga-alọta from ala bekee ụta people zego onwe ha ya kpọṅụ na gị na-ede na mma na ya na-abịa n'ụlọ na agụrụ ji ya gwa nwunye si na enyi ya nwoke si ala bekee elu na ebiko prepare eri na hotel ya na abụọ matara nwunye asị o ya gwa nwunye si ATM kaadị nọ nga na o were ego ole ga-ezuru ya ga-eshi eri ahụ. Nwunye ya si ya o ya ga-epik this young man n'airport kpọlata lorute enyi ya nwoke etiwe si nụkwa na ụmụ ya etole nụkwa na chai kpọwa ya madam gị ma onye na-ahụbe mmadụ for long ọ sị nwunye ekechichi ihu ya gbagbara gbemgbem ihu enwe ya bịa ya kpe ekpekete ya sị ngwa na nwere ihe ochi ya wepụta ka ha rie. Nwunye ya jụọ ya as what na ya jọsịrị na-eli ya na-akpa ya eri ọnụ na fon na ya were ATM kaadị ga-ewere go shie eri na enyi ya nwoke na-abịa alọta from ala bekee n'ihu enyi ya nwoke kwere na-ewelite olu na-ajụ ya as what na ya dịgidere useless to the extent ọrụ ya wigi epik izi ndị bara uru n'airport na mgbe ọ gaga ala bekee asị enyi ya nwoke nwayọ okporo ihe ya gawa nọ nọtụ ndị na ọ gwara ga pik ya n'airport ọ bịazisi ya ga-ewere ATM ga-eshi as what as onye nwere restaurant ka ọ bụ onye ebe a na-abịa eri ekoghachia riju afọ na ọ bụrụ akpachapụ ha anya na ya ga-awụ ya mmiri ọkụ ugbu a o si ewere iwe lapụrụ ya na ntị ihe na-eme bekee mgbe ya ekwerela ya gịnị tụọ udu abụọ ya bịa daa kpokpo gịnị gborogodo nga ọ daji bikọs aka ntị ahụ ya gbara wit igwe niile gbagotere n'isi n'ihu enyi ya nwoke ya nọ ntara ka nwunye na buo ngwongwo ya na ọ ga-abịa iri ọtụ n'oshara na this time around na ya ga-eji ire ekpe ekwe ọhịa nwunye kwuru. Enyi ya nwoke adị surprise ọ gị nọ problem ya wụga awụ the reason marriage enyi ya nwoke ji gbasa. Enyi ya nwoke adị fully involved na-arịọ na enyi ya nwoke rịọgide to extent the guy jụrụ sọ gịnị ka ya ga-eme ka obi dị ya mma ka ọ lọta. Nwunye si ya na ọ ego ka ọ ga-eji ebelu the situation na ya erie dọla ahụ ya ma na yes na problem ọ kọsụrụ ya makwanahụ. Nwunye sendara enyi ya nwoke akaụntụ nọmba enyi ya nwoke akpọọ ya si lekwe ihe nwunye kwu lekwe na ya chọrọ isend ego ma ọ nọ ihe ga-akpaghachite back to this house. Ishekwuo ya egbe ka a na-eme enyi ya nwoke sendara nwunye
200,000. Nwunye sị ha ugbu a ka ọ bịara chie hụ n'ụkọchị. Nwunye ya kpee na fon na ya ga-ekele echi ya na enyi ya nwoke ahụ na enyi ya nwoke ahụ ọ magidere ihe maruo nga niile, na in fact na ya were moto bịa eburu ya. Ya elegide nwaanyị eji ego elu were moto ga-ebutekwa udochia. Ọ ya ka ha bi. O ruo otu ụbọchị ka ikpeazụ, the last one mere nọ na o ruo otu ụbọchị, nwunye abịa na shop ya bịa jụọ sị na ya muvuru gawa shop without edenwenye ego, na ọrụ ya na ya ebilite ya gawa shop, just ebilite ya gawa shop. Ihe nwunye na-ekwuhu na shop bụ nke n'ochete. Ya jụọ nwunye sị ọkwa ATM kaadị nọ dị a ede ebe a na-etiga ego for upkeep, enwe ihe ire ka isi nri n'ụlọ ihe ọbụla n'itiri na ọkwa ATM kaadị nọ dị. Nwunye ajụọ sị ATM kaadị na ọjụkwara ma ejikwa ahụ na waya were hụ data ATM kaadị ga-eweta ego. Ọjọọ subilite bifo ya na-etete n'ụra o jikere na gawa shop. Na ọ bụrụ ya kpachapụ anya na shop a na next time ya ga-abịa ebe a na ihe ya ga-eme na ọ ga-echefu ine họrị. Ya nọrọ ga-agwa nwunye na ọ bụrụ na o shighị na shop a pụọ na n'aka ntị ya ga-agba ya na ya gbaa ya na ọ ga ndị nwe ga-eshi ebie buru ya n'ụlọ ọgwụ. Ya so oke bikọs ọ gbara alanụ na ọkwa ọhụrụ ya bifo na-ekwu okwu aka ntị. Oge nwaanyị ndị niile ụmụnne nwunye ya kpochara ripọtụ ihe nwa ha nwaanyị na-eme na-enwe nke na-ekwu ihe na-aba uru. N'oge nwe ka agwa wee sị ya ma nwa ya mụrụ na ọ mara eji chenjiri nwa ya na ya mere otu esi were mara eji chenji nwa na ya megharịa ha nwa ya n'ụdị ahụ ya na-ebiri. Ma ọ wụghị ya next time ọ ga-eme nwa ya gbosolo ngalana na ya ga-emeki sure na enyegharịa ha list ya kwụgharị ụgwọ isi na ọ ga-awụ ikekwe enyere list tụrụ nchi mere o jiri ọ mahụ na ihe ọ na-alụwụ na ọwụ ada mmadụ na ihe oge nwe ka esara. Mgbe ya na lụrụ ahụ notisi na nwunye ebuola akpa ya ọ lala na nwaanyị mba nọ mza na kemgbe nwunye ekwerela na ọ na ha agalawa ihe ya kpọbedi ya na fon ya jụbedi ele ụtọ ọrụ na ụmụ abụọ ya ọ mụrụ ya na ya kpegara na ka ada nne ya ebugara ha mara ime anụ ụmụaka shi ebe ahụ. Driver na-eche ga-abịa pikiri ha because ya na ada nne bi about 4 or 5 streets away. Na driver na-eche were pikiri ha gawa school kpọlata ha na ka ada nne na ya bịa nwee peace of mind. Enwe ihe nwe peace of mind na onye ahụ ya na-asa na ka o bugezikwara ibu ha ọ nanyịkwa ha amakazikwa gị na enwe ihe peace of mind. Ya gwa Chineke korokotom na ọhụrụ nwaanyị ka ya sị no mistake na nkwa anụ na ya jiri ọnụ kwe na ya nwa mana ya agbalịala na ya wụhụ Job a ga-etest na ọgbake Job agaala na agbakele ugbo na ọ dị iche na ọhụrụ nkwa ya ekwere na ya dị very very sorry ọ kọkashala. Ya gwacha Chineke sọ na ihe ọ bụla ọsọ ga-eme o mee ya na mgbe ọ mara ya ga-ekwe ya ụdịka nkwara ote na ole ihe o ji mee ya alụ dịka nwaanyị dị otu a na ọ dịrị ya dịkwara Chineke mana ka o ji wuru chi na ya biko gbaghara ya n'ike na ọ gwụla na nwaanyị mba nnọọ nza. Nwunye akpọla na fon bido rịọwa ya sịlala na ọwụ n'ụlọ ka ọ ga-abịa. Ụmụnne nwunye ya akpọla rịọwa ya sị mbawo na ya nwere peace of mind now na ya na-akwado ịga n'aghara ihe ya kwụrụ na peace ya nwere ugbu a na ọ dị too much. Joy ya nwere ugbu a ya enwebeghị in a long time. Na enwere nwatakịrịkwa na obere nwa dị humble na-eme obiọma. Yes, na sorry to say this, na ya mmadụ ya nwoke na ya amaghị onye na-eme ya obiọma mgbe ọ na-decide ime ya iwe because ọwụ somebody na-enweta obiọma ya somewhere na-ewere iwe wege the other side. Na ya amaghị onye mege ya onwe ya obiọma o ji na-enye ya sadness mgbe niile. Na ya hụkwara na onye mege enwe obiọma obere nwa dị humble mgbe a gbara nye ọ manage a young lady nwere nsọpụrụ na nowadays ihwere nwere ihwere na ndụ na ya na-aka emegogodo ihe na ya nwere peace of mind ka ya elere okele anya ya nwere ike ịlụ ka na ihe ga-eme ka nwunye elu achị n'ụlọ na ọwachi. Ụmụnne m rịọ na ya sị nwaanyị mba nnọọ na mma nwee si ya wetu obi na ọ dị ka mgbe a na-asị mmadụ ngwa meghee nwa ahụ wetu obi ngwa ngaje n'ọkụ ngwa ngaje na ya agwaghị m ka m tiga ọnụ na ya chọrọ imeji the marriage. Ya gwara m ka m were egbotowara mba ụwa were gwata ụmụnne anyị okwu. Ụmụnne m ejie m oji bịa gbotowa ngala na asọmgba jubiri ị nọrọ na ngala ugbo ene ihe okwu gekwa ugbo nna nwoke ọnụ na nwaanyị gị na mmadụ ebiri gị si mụlọ kpọrọ ụlọ onye gacha biznes ya alọta ebe o kwesịrị ịkpọ home na o nweghị ike inwe peace of mind there. Olee ihe imege nwunye gị ugbo na-akwa ya mgbe na-akwa abalị mgbe na-akwa abalị
mgbe niile gụba ige na akwa gị mee ya pụọ n'ụtọ ụtọ freedom. Gị na-akọza akọ marriage, ị na-akọ n'elu ya na-akọ n'ala, ya bịa wụrụkwa nwaanyị dị industrious. For example, otu a na-edochie nọ, that woman sacrificed a lot for marriage. Mana ihu n'otu eyi ule edochie nọ, asịgodo na-eweta evidence now that na ya ule edochie na nwunye Judy Austin nwunye ka abụọ no content ka ha mere. Ewetegodo DNA test that na wo ya ulo mụrụ ụmụaka. Ewetegodo video ebe ya ulo pụrụ that lady ga n'ihu agbara that na ya enwe ike imetụ ọha ya aka. Nwunye ka ishi enwe ike ilughachita back. Do you know why? Ọ nọ n'ụtọ freedom. You pụtagodo ugbu a prove na ihe ya na nwunye ka abụọ gbaga na ọ wee egwu nwata mkpele. Nwunye ka ishi will never come back because gịnị? Ịhụnanya o nwere for dear, commitment ya niile, everything naanị o ji aka ozi ụmụ ya, promises niile, all those things larala. Now a free woman. Ọ rahụ ụra ya etete mgbe ọ sọrọ ụmụ ya etoshala. Ihe di na nwaanyị na-eji abịa nụrụ na-atọ alụga di na nwunye. Enwe onye na-ata ibe ya ata. Ọ ka ha abụọ chụkwa aka mụọ ụmụaka ga-ele ha nka n'oge nka ha mgbe ike gwụrụ ha. All the essence of marriage. Enwe onye na-ata ibe ya ata. Mgbe ike gwụrụ ngwọ m ụmụaka eteke over. Ihe ahụ ekwe aba na marriage mee nwere ụmụ ya etola. Ada ya nwere emewe n'ọfụ. Gị were godo nwoke ahụ ugbu a su ya ulu si gwa nwaanyị ahụ prove that you ulu were a saint. She may not come back. Do you know why? She has tested freedom. Ye le bank account ye godoro de. Ye rie ihe gụrụ ya. Mana ọ bụrụ nwaanyị nọ na di ṅụrịa wa ga-erewa. Ihu ya gbara gị chọghị ma ihe mere ya iwe. Problem ya wụrụ problem gị. Problem ezinụlọ ya awụrụ problem ezinụlọ. Ngwa na every now and then akpaghị isiokwu ihe mere na family. Ihe metụta di nwa metụtala nọ. Gị pụtara ma ị ga-ama na iji di ị ga-eshiriri. Ị ga-ama na iji di na-alọtabe and chejiele phone anọrọ m n'aka ole ebe na-eluru ekwele ụzọ adịkwa mma. Enwe ihe wụ time ọnwa ga-adị divided into two, but that woman will free. Enwe ihe wụ ọ nọ n'ụtọ freedom. Ị nọ ngala ugbu ene gị na-akwa nwunye m. Gị ma na inye gị that woman nsogbu. Gị ma na inye gị nsogbu. Ya oshi n'ụlọ cross ọpụ. No without you 1 month, 2 months. Ọ ya na-ebute gbo ya ha bịa n'ara ihe ha kwara na malụghachi and o nwere ike elu jiri. Ọ ya na-ebute nne nọ n'ụlọ nne na nna ha I'm done. And o nwere ike enweghị plan of ịlụgharị di. Ole ka ị na-eme ugbu a gbakwụkwụ n'ọkụ. Gbaa ụkwụ na break before ya dị too late. Ọ na-ahụ na nwanne anyị nwoke. Nwaanyị nwunye ya megidere mgbe mmadụ bi n'ụlọ ya ahụta onye na-ebi dịka ọkụ mmụọ. The woman na nne na nna ya nọ ugbu a. Ọ rịọwala onye ihu narịọ onye azụ na-arịọ. The man kpọọ ụmụ ya azụ ha. O nweghara nwa agba obi ọzọ mere ya enwe obi ọma. Gwadele m otu esi emeji ụdịka marriage. Before gị mebie ihe mekwe nga ọ ga-ekwe mmekwata. Mara mgbe ị nyewere onye gị na-ebi nsogbu. Mgbe niile accusation. Ya dị ka onye ọhụrụ gara aga lụrụ ọwụ detective. Dewe n'ime mụlọ. No freedom. O nwezi ihe nwoke a ga-ekute ume, nwaanyị ga-ekute ume. Mgbe niile ekpegide ikpe. Gị megidere onye ahụ pụọ. Hụ life without you. Nwụta nga na ịwa ọkụ na-agba agba. Enwe onye chọrọ ọkụ na-agba agba. Onye ọbụla chọrọ survive dị ndụ lere ụmụ ya. Gị wụrụ means eji akọtụ ndụ onye a short. Opportunity ọbụla unu ji separate. Gị na-ele anya na a ga-edozi. Ndozi ahụ nwere ike ịdị very difficult. Ọ ka ị mara ihe iji na work on it. Ọ nga ọha na m n'ọnụ. Udo dịrị ọnụ.